Imo mama ihunanya Imo mama idi n'otu Imo Social Club kwe obi nwanne Imo mama ihunanya Imo mama idi n'otu Imo Socials kwenu obi nwanne Mazi Vin Otunwa onye tinyelu eze National President Imo Social Club na Nigeria PN Onwumere Grand Patron Omeokora One Imo Social Club nke Nigeria Founder Anthony Ujunwa First Vice National President Imo Social Club nke Nigeria National Secretary Sonobilinu Mazi Iayono Abiaba onye manedi no mma akane dakuko tebe LC Ukebu Assistant National Secretary Imo Social Club nke Nigeria onye mani di mano ayi kanu sobilinu eti nwasi aro ndi zu ogwetenu odogun ni sono ikam power aka na-enyochala anyị akwụkwọ ego anyị nọ n'Imo Social Club nke Nigeria Chidi Osuigwe onye na-agbasala anyị ozi anyị biko jisi ike n'ọrụ ịnụ National Social Organizer F.A. Durujiako Sam Abakwam onye na-esokwa onye na-edozila anyị ife anyị ọfụma nọ Anthony Emezi ụzọ bịanụ Bakaba National Chief Defense Imo Social Club onye mmadụ abanụ lezie na onye na-enyochala anyị akwụkwọ ego anyị nọ o ọfọ isikwa ike barista Nsọfọ National Legal Advisor anyị Benedict Agada ọkwa onye na-edula anyị ndị isi anyị ma ba na-aga Ebu 4cc National Trustee Imo Socials Nigeria Julian Okpaleke isiokwu anyị n'otu ahụ Osisi ka nkwụ Monday Maduka Chief National Auditor
okokoronkwo ike agwụ na n'ọrụ ịnụ imo sochas mma mmanụ ịhụnanya nnukwu n'ụjaganụ ịdị n'otu nnukwu n'otu karịa mana ibe adịrọzi kobi nwanne imo mma mma imo mma mma imo sochas na baka anyị na-ejezinu jesu nwa nsobili ezi nwokoro nkwọbịa chairman anyị na-aba Maazị EM Igwe onye isi oche n'ụmụahịa n'Imo Socials nke Nigeria inwe osu bịaba onye isi oche na-eko n'isokwa bilinu ngịka anyị sojebe na-eko imonụ na-eriko esi tumbo Owere dị nọnụ ụnọ dị na-echela anyị esi ike na-echenụ ome mgbe o ji ndị na-echela anyị nọ n'Abakaliki CO ọdịna mmadụ Jolly Onweze ndị nọ n'ala fecha anyị nọ ilu na anyị gaba n'ugwu unu na-elikwu na na-elota anyị ezi nwa si ala ngwa bịa isi ala ngwa bụ obodo elu SN Nwachukwu ezi nwa Uzu 1 of Amuzu na Bombise isi kwano Chief D.I. Elu gwara ọnụ Lekenenu Foundation members anyị nọ ka anyị rakwanụ wee bido Imo Socials Boniface Nwachukwu ọnụ a ihe jiri ka London ụka nwapụ ya onye mani sokwa n'obiri mba itoolu ka iso atụ Oluzio ka anyị na-ejenu Tena mmadụ ka anyị
R.O. Ogbenna ọkụkwụta ka ị nọ onye ọma na-enedola anya ọfụma nọ Anya jebe no newi Dena maduka nyite kubetebe Uzondo machuku Njibu onyi sio chanye Bi anyibe Na makodi kinono Asini imo na Anambra bụ nwanne anyị nwere nkewa anyị ejebe n'ọzara dị na mmadụ ka anyị jekwube jebe n'ọwa D.O. Okike D.O. Nwapue ndị nọ n'Arọchukwu n'Ọhafịa branches Isikwike ome abụọ anyị anabazi ebe nde wọrị ka anyị na-abata nọ anyị abatazie na Lagos petro na anyị nọkwa ya Maazị Ben Agbakola Chief I.E. Ikonne Enyi one of Aba Isogwa Pati Oduru onye isi oche anyị na-asabele SOM ụmụnne atọ ebe a gị na-achị anyị nọ ai anyanwụ onye isi oche anyị n'Ibadan
ọdụnna ene pita gwaka anyị na-abịa n'une nwana gị ka anyị si bịa n'ụwa ndezi n'ịdị anyị mma ga-ebute chief pilot n'Imo Social